go dey. Hey. What the trouser kamata hii? Eh? What the trouser kamata hii? Trouser mere ku nwoke le. Wo kamata hii. Hala go akwụkwọ nsọ. Na akwụkwọ nsọ sịra. Na nwoke aje ihe nwanyị ihe nke nwoke le yi. Emegide hii a. Anyị nwa bụ nwoke bidie ibezie nke ụmụ nwanyị. Ọ bịa ya ka mma. Agwụkwara m ya bụ ihe mmemme. Eh? Malapa. You can't carry balance over there. Is it where? I look at them no. Birmingham. Aha. Okay. Oh yeah. Sabina. Anna. Ngeki. Papa traus am ko ngeki. Oh. Abelu comme sexe. What? It's a sexe. Hey. It's a sexe. Nina go do kuma. Am a menja, upugenge am a menja sapake. Ukuma ta brother ta. Hey! Iya nem fuliro. Ubiara agbari kambira la ben wefo. Okay, happy. Me at the kambalo. Computer age can on na. Computer age. Okay. Computer age. Computer age can go. What? Child. Computer age. Oh no. Come just other young job. Okay. Ke ko ni chiri kan mu yiri? Asenge. Hey. Oh. Computer age. Iri kale bu sogam. Achere mbravi iri. Nkiri jeje iri trouser. Obobu ihe. Trouser bu nwoke nwu. Okay. Ire iri tanga. What is the rambo? Muke shim down. Computer age. Ma ko ikoro ha o. Shim mo ka mo mo. Ile kuro nwo. Shim down me shim bra mo. Repose this nonsense. Aje be yipo kwa kimpu. Computer age. Okay. Chineke. Okay, shim down. Thank you for watching Woki Hala production. What? Also, Woki Hala comedy. Oh, please subscribe. Like. Comment. Remember to put the notification bell.